Igbo ndị ọma na-ege ntị, ndị anyị na ha nọ n'ụbọchị taa ihe na-eme n'obodo, anyị na-asị anyị echietela azụ, na-asịkwa ọrụ ime na-abata ugbu a nọdụkwa ọdụ nọnyere anyị. Ị ga-aghọta ofu ihe ma ọ ịbụọ n'ihe anyị na-akọ gbasara ịtụ ude, ị ga-eji nyekwara onwe gị aka ma ọ nyere ndị gị na ha nọ nso, ma ndị ọyị gị ma ndị ọbụla ị ga-agbanwu maka ya ka ha nwee ike hapụ aka ahụ ha dị. Wepụ nyaba aka enwe n'ofe meghe aka mmadụ. Cherekwa na ka akwụkwa bụ ọnụ Doris ebe onye mụ na ya nọ na-ekwu maka ya, aha ya ka akwụkwa Lọlọ Kabaru tinye n'isi mbido telivishọn. Tupu anyị ga ezumike, Lọlọ nwere okwu ikpu n'ọnụ na-asị gị cheregodi ka anyị gabaje, anyị cheta ka anyị kwueze ebe okwu. Igbo ndị ọma na-ege anyị ntị, o nwere ife m na-ekwu maka ya. Kedu ife a na-ekwu? Ịtụ ude ọcha sepụkene na nyaba aka enwe n'ofe, ọ meghọrọ aka mmadụ. Ekwu ọkwa m onye nwere milion puku nde oyi ejite ude ya etena, mana chọkene nke dị gị mma na arụ. Ejezina jem onwe gị ọrụ nwa ewu ma ime onwe gị egheli eghe. Ma agwacha nne m ochie, ọ sị na onye nwa na-eme onwe ọrụ nwa ewu ime onwe gị ka imeta, o nwere ife gbasara mụ ọgbọ nne Lọlọ kwuo ife mma okwukwu ka mma na-efu ịchọ ikwe onwe ofu nke bịalube m ofu mgbe inekata ndị ya anya nya ụdị iru ka ebe onye abụkị nyụnsị eje ka ọnya n'aja. Ife m na-agwa ife a bụ na onye anekata anyịnya wee na-asị n'obi m, kedu ụdị ihe megide ndị a? Obi iru ebe a mapụ ife nwesị anya okirikiri ebe a kpa nwanyị oji, ọbịa ebe a nke nwa na-ama anya bịa chịkọ ọ na-amụ gịnị anọdụ ọ na-ama ezeza ọ dịka ebe anya na-achị na-asị nekwa n'anya nnọkọta ndị metụrụ ya bịa ebe anya na osi m lapịa na ọ na-afịa ofu nsị na nchekwa na mgbaka ị na-achọ ọsị m na nwere ude gbalụ m ọkụ nzi ka ịgba ọkụ ọgbago ọkụ ọ marụ na ọṅụṅụ ka nna anya si nne ude nwa gbachago osi n'afọ nke a wee na-akpọzi mụrụ na-agwa ife a wee na-eji onwe nke ọ nọkọtazi ife ọ na-eme. Ịmakwana ndị a ebelefa na-emeke n'elu m maka na ọ na-abụ abịa dobe afele ka a na-akwado nkwado n'ụtụtụ, o wee butuo afele wee doba enye n'okata anya emetụ nka ete eficha edobịa ete eficha. O nwezi nke na-adị mmanụ arụ gị na ha emetụ ịma afọ anyị bụ ndo ịma na ihe ga-efe gị ọ ya eji eze wee sewa gị mbọsị ya ụta agha alụ ịgwọtakwu ya. Ọ dị ka iwe na-ewe n'ahụ anyị mgbe anyị na-eme ya ka ọ hapụ kọle ya Chineke ji chọọ ya mma were ọzọ. Ebe anyị ji na-ekwu ihe ahụ iwe na-ewe anụ arụ gị gịnị? Iwe adị ewe anụ arụ gị. Ka mgbada gị ka o si emezi n'anya ife ihe ekwu bụ na mgbada etekarị ife abụ ndị a na-abụ fagbagota n'arọ ọ bụrụ na fa bara obe mmadụ ịtọkirigo wetagoro ebe m na-eje ka ị mere ihe ahụ ọsị oke ọkwa mụnwa ka ị mere ihe a tupu ihichapụ ya n'ahụ gị na ị ga-ebu ya, ụfọdụ ga-ebuche ara 5 ara 6 tupu ọ pụọ n'ahụ ka ị wee mara na ụdị iwe na-ewe anụ ahụ ahụ mgbe ị na-ewe ya ọ na-apụ na akwakọ ịpụ ọ gbanye na amem ka ya bụ ude na-adị o mekata kpunye gị eyeglass nke a na-akpọkwa ikpunye ugegbe anya bụ ọkwa ife ọzọ n'ọkwa nke ọya bụ itekata ude ị na-afụ ogologo ga na-ejizi ọ dị ka nke ikwikwii onye na-epụghị anya fụ gị n'ike o tie ewe atọkwana m Chineke nna ma onye afụ gị zu gị n'ụzọ n'ike ewe echekwa m n'ọlọlọ amakwa m na ọ bụrụ ọlọlọ mana ọkwala ọlọ ka ịfụ. Mana gịnị mere o wenyegoghi ukukolo ịdị anya ga-abịazi ebe dịka unu afụnugokwa anya ikwikwii bụ nne ifunugo ikwikwii ịma ikwikwii abịa anya ọnụ ya betụtọ pụta obela ọnụ ya oji atụ anya ya bịazie seta wee dị okirikiri anya ewe na-eji nguni ka afọ uni nwa etu a ka ọ na-adị. Ụfọdụ na-abịakwa ha na-achọ ite ude ahụ edosa ahụ na ihe adịgo ụmụ ndị na ego batawa ha n'aka ha chite ka ha towezi ude ka ndị gbara makwa na ihe adịgo n'ife adịgo. Ma onye nọkọta ọra m n'obodo
n'ugwu ma ọ chọzi ka ịbazikwa n'obodo ọzọ ịchọkwa ka ndị ahụ mara na ịbatago n'ife a na-alụ iweta ude ịma na inwego nnukwu ụgbanụ chefuo na ihe ka mma n'ahụ mmadụ nke ị eri n'ọnụ gị ọ na-apụta gị n'ahụ hapụ ewu nke ite na-anụ ahụ gị ka ọ wee chapụ mba ha marọ na ihe eji ama ezigbote onye nọ ezigbo ọ nọ ọfụma wụ ihe ị na-eri na-ahụ gị akpụkpọ arụ gị ili ezigbo nri akpụkpọ arụ ga-apụta dị mma onye nepụ gị anya iru ga na-asụ arụ ga na-asụ mmanụ mgbe ọbụla ị nọ n'arụ ga na-asụ ọ bụrụ na ite ude itesịcha ịbụrụ antị ọcha ma ọ bụrụ ọda ọcha nke na-ekpokarịsị mbụ nke nwoke ite ude o nwere nke pụta mbọsị anụ dasị madam iwe n'iwe o nwere ife aka ma ọ na-ekpekesị ọkwa nwatakịrị nwoke nke a ịka na-ekwu okwu lọlọ ịma nke na-atọ m amụ karịa wụ ihe afọ onye bidoro tewe ude iji nwayọọ si ya biko ọla m nwere ude na-ete n'ude ahụ ga-adịgo mma ịkwara ka ị na-etezi ya na ọ sị gị mba na ị na-akọ nwoke ude na-eto ife na-ete wupi ya otu okwu si gị na ude nwaọkwụ ka ya na-ete ma nwoke ma nwaanyị ọ sị na nwa nke na-ete nsị gị na ofu akalogheri nwoke pụta mbọsị asị na akpụkpọ lọlọ m biko m gwanye ya ma ude mma ka akpụkpọ arụ ya wee na ọ na-ekpekesị si aka mkpuke n'aka ga osotu agosi m ya nwụsị kedu ife mezi gị n'aka na o nwere ude nwa mmadụ nnebi ya nsị mana ịbụ nnekwu aka oghere onye nke ọsị m na nna abalị nsị na onye na-ege anya ọfụma ọfụ na akalogheri dị ka adị mma iji mere afa gị nsị nwoke dị ka ị jee n'afịa jegolu ude wee na-ete ka ị mazie mma ka gịnị mee ama m na ọ mma ka ị na-achọ ka ọ gịnị nsị ejekene ji bịara gị akụkọ onye a m gwara ka o wetunata aka ọ sị mba na ị nakwa ete mmechie n'ọnụ maka na nchebiri na ọbọsọ ga-eye ọrụgodo ụbọsị eyere ọ bịazie ọ chaferizie na-achazi ọkụ ịma ha na-achazi ọkụ abịazie ebe nye ya ekpunye ya eyeglass ma ọ maghị ụra ebe a isi na ụra ọ mara kịta abịazikwa ọmazụ na-ezozi onwe ezo mazikwa ihe ọ ga-eme na-asịzikwa eche mesịrị naghị ete bụ ihe na-ekwuzi n'obi go ịma na ite ude ọwụrụ osofu ụbọchị ka a na-ete ọpụta ebe ahụ ị ga na-ete ọgbachi nkịtị a na-ahụ ọgbachi nkịtị na-ete a na-aja gị si na he ịmakazikwa ịdịzikwa mma a na-atọ gị na-aga mahụ na amụ ka ha na-amụ gị n'ime obi ha kama a ga-agwa gị sị gị biko wetunata ka ma ọ na-akọlọ gị dị kịta dịgo mma wetunazi aka gị abịazi na-ete na-aga ụbọchị o weziri iwe ọ sị gị oke ọjọọ gara ole ị nọrọ weta ihe niile itere ya n'ahụ wee chapụ ihe a ọ ga-eme ya times 2 tupu ọ pụọ n'ahụ gị o nwere ndị ga-emegide ha ma ntezikwa ihe ọbụla ha ma ntezikwa sọsọ obere ude ụmụaka ga na-ete ka ha na-etezikwa ka ahụ ha wee chiatazie ka Chukwu na-si kee ha ebe ha na ya ọkwa nwere nke nọkọta uwe mgbe a sị na a na-eje ife nwa bat ka eje wụọ ahụ a sị na onye fufuzi o nwere ofu oyi nwaanyị nwa nnọkọta mfia n'ụzọ onye nwa kwụsị ọbịa ịgba fuel ọ kwụsị na-asị m lọlọ ife nwanụ ndị be anyị tekenelu ka abịa na o nwere okwu a ka m nnomikeni obele ka anyị dị obele ezumike anyị na-etinyetazi azụ anyị wee bido ebe anyị kwụsị mana gị bụ onye na-abatakwa kịta ebe ị ka nọ ya bụ na ebe isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe anyị nwere bụ nwee mfụ tebiri na anyị apụkwanụ ka m pụtakwanụ